Ngozi. Abatago mo. Na alụkwara ọfụma. Ọ dị ka ekwosito n'ahịa. Mba, ọ bụrụkwa n'ahịa. Ọ na-ebe m na-eche ụgbọala. Enwe otu nwaanyị na-erigasị ụmụ ihe a. Masị ka m kwụsị ebe a zụrụ m. Ebe gwara m n'ụtụtụ a na ihe nri agụgụ n'usekwu. Ntịchegị Amaka na ịmelụ nke ọma. Mana ike ahapụkwanụ nta nje ahịa nụ aka m aka ibeti ego. Ị mara ka onye dị gị ebu. Ị mara onye ọwụ. Igotewu anya na-ere 2,250 n'ọnụ 700. Ọ bụrụ eziokwu? Eziokwu. Ma ọ bụ ụdị nwaanyị mmadụ kpọrọ 2,200 ma egote ya n'ọnụ 750. Kuchetelu na-emekọtakwa na-emekọta solu gị jee ahịa. Mbakwa. Maka gịnị kwanụ? Maka na ị ga-etechi m ihu Simon. Kedu otu isi wee gote ji 2,000? Kwekata ya ọnụ kwada ya wee bụ 750. Kedu otu ọ bụ? A na-akpọnụ ya ịmarụ ka esi ekwe ọnụ. Ọ bụrụ ya. Ị na-agbagwoju m anya mgbe ụfọdụ. Ịgwa gị eziokwu. Doris, ihe a bụ na ekele kwesịrị na-ekele m ọgwa ya. Hia, ọkwa m ekenego gịzi nọ na ngwa gị na ọ dị amasị m otu isi aga ahịa. Oge ọzọ nye m ego. Mana ebe ọ bụ na anyị nwere nri. O Chukwu daalụ. Mmadụ ka mgbe anyị kwa akwa. No. Kedu ka taa si bịa? Ọ ga-agonu ka ọ ga-aga. Kedu ebe ije? Ebe nje. Nwa ebe nje ebe a ka nọ. Ihe ịnya kọsịcha n'iru otu isi kwadoche na-agwa m na isi bata. Douglas. Onwe ebe nje. Anọ m n'ụlọ a kemgbe ọtụtụ. Nya, kedu ụzọ onye Rafael Funikeja ebe a na-ele ihe nlacha? Kedu Rafael? Rafael nwanne m nwoke. Ọ na-agbafe wee fụ. Eziokwu. Ihe ọ na-ekwu bụ eziokwu. Ngana tụm wee jebe ka je gote ice cream lacha ka nweta onwe. Cherekwa. Kịta isi m na nwa na-ebe ije. Ịbakwa na asị m na ngana tụ iwe jebe ebe nwa. Ọ bụ ụdị ya ka m achọghọ Victoria. Ọkwa mbido kịta na Douglas ebidogo. Douglas, kedu ihe bụ dị nsogbu gị? Nsogbu m bụ na ị sịrị asị na enwe ebe ije. Douglas asịrọ m gasị. Ọ gbafu m n'obi. Ebe anyị na-ekwu kịta, ị mara ọpụpụ mpụ anọtụdị m nkeji 20 tupu nnata n'ụna. Kedụzi ebe ije tupu ije ebe nwa? Kedụzi ebe ije mgbe ijecha ebe nwa? Onwe ebe nje. Ejecha m ebe a, nata n'ụlọ ebe a, nọdụ ebe a na-apị ekwentị. Iwe chọ ka m kweta ihe enyi. Bịa Douglas, biko, ndo, iwe ga-adị n'ọkụ, ime nga na-emezi. Mgbosi ọbụla m tetere, ngwa ka aka nsi tete. Gwa gị mgbe m pụtara atụ, gwa gị mgbe m jere mposi, gwa gị mgbe m nwụrụ arụ, gwa gị mmiri one nwụ, gwa gị mgbe m pịrị ekwentị m. Iwe ga-adị n'ọkụ, ndo, kedu ihe ọ dị? Victoria, anyị akpasibekwe. Ịchọkwa izi ngala wee gbanara ajụjụ a. N'ọgwagwa m ebe ije. Victoria! Mana Vicky, eziokwu na ichezọrọ ịgwa Douglas na ị ga gote ice cream ka ịkpata anya wee ghara ekwe ya. Kpachakwa m anya, nne m, ọ gbafuru m n'uche. Ịma na ike ogologo akụkọ adịghị. O kwesịrị ka ịkpachapụrụ Douglas anya o. Ime oge ọbụla ọ na-achọ nnọọ ka inye ofu ohere oge ji si na Vicky emekwa ya ofu ihe ọjọọ ma echiche ya nwụọ ama m ihe ọ na-eche ọ chala ofu chebata. Eziokwu ka ị kwuru. Mgbe ọbụla ọ na-achọ ka ọ sị na nsị a. Ọ bụkwa na o nwere ihe nsị a, ọ chọọ ofu ihe ọ ga-etinye m n'isi ka ọ bụ na nwere ihe mme ka ọ na-aba na-agwa m ka o si weta ego nke ọzọ. Mana o kwesịrị ka ịdị na-agwa ya eziokwu oge ọbụla ka ị wee gbanahụ nsogbu o. Doris, ịgwa gị nke bụ eziokwu.
Anụmdi mụ na Douglas dịka Douglas eje ebe anyị tọrọ m bịa mepe ofu ime ụlọ tụnye m ebe ahụ kpochie were igodo tụfuo. Ama m ihe m ga-eme. M ga-eje chọrọ ọrụ. Ekwuzikwana burukwa ụzọ gwakwa Douglas ka o kwetegodu ma ọ bụ na ịchọrọ ka unu anwụrụ ọkụ. Ị na-atụ Kiri na-etiri mkpu. Kiri na-agba ma foto ahụ. Ị nọ n'usekwu, ị nọ na mbalo ime ụlọ. Ị mana ọ bụrụ ị nọ n'ụlọ n'ebe nke na-ekiri onyonyo, mana ị nọ ya nwee chekwa na ịpụrụ apụ. Ọ maka ka iji etiri afa m ka onye ara bidoro ọfụ. Ya, Victoria, ke mụ ndị agwa bụ ihe nka. Otu aka isi anabata dị ọma si esi bata. Douglas, ime ihe na-eche. Mbọsị ị ga-galụ chacha bata yara ịfụ m n'ụlọ gị nke ị ga-eme. Chelụkwa, kedu ebe ị ga-eje? Ọrụ ka m ga-eje. Ka ọ na-adago ụda na ntị kịta, ebidogokwa m ịchọ ọrụ. Victoria, ibido okwu ọzọ. Mgbe ọ bụ ị na-achọ onye gị na-aga akọ akọ. Ihe a bụrụ ihe akụkọ. Ewerugo m akwụkwọ m ji achọ ọrụ gaa n'ụlọ ọrụ dị iche iche debesịa ya. Nke ọ bụla kpọọ m uje. Akụkọ ka ị na-akọ. Victoria, asị gị akụkọ ka ị na-akọ. Gekwa m ntị. Ụlọ ọrụ ọbụla ga-ewe nwunye m n'ọrụ. Mgba ya ọkụ, gbatọ ya agbatọ. Eziokwu. Mmebu ụzọ, mgba ha akwụkwọ n'ụlọ ikpe. Mbodo ha na ha tọrọ nwunye m. Mmerizie, nwee gbazi ụlọ ọrụ ha ọkụ. Mgba ya ọkụ, mgbatọ ya agbatọ. Ụlọ ọrụ ọbụla ga-eche inwe nwunye m n'ọrụ ọzọ. Eche ya ọfụma. Simon, biko nwere ihe ọbụla iwelu n'akpa. Ihe dịka gịnị? Ihe dịka nwere ihe ọbụla iwelu n'akpa. Ihe dịka gịnị ka ị na-achọ? Ego ka m na-achọ. Etinyere m ego n'akpa anụ afọ ọzọ m ya. Enweghị ego m furu. Agwatara m n'ọkwa mụ na gị nọ n'ụlọ anụnwa ikuku oburu ya ka mụọ were ya mụ agwatara maka na odo m ya na ntinye m ego n'akpa kịta afọ ọzọ m ya. Doris, ị na-achọzi kparị m akparị. Eri mgbe onye ga-ezu puku naira 30 nkịtị. Chelụkwa Simon, isi gịnị? A sị na ga-akparịsị na m. Mba ọ bụrụ ya kwucha ihe ikwu. Akarịrị m onye ga-ezu puku naira 30. Ka ezi ka isi mara ego onye dị ya maka na mụ agwaghị gị. Amụ maka mma. Douglas, kedu ihe kpata na inweghị ntụkwasị obi ebe nọ? Na mbido eche m na ihe egwuregwu mana ọ na-akazi njọ. Kedu ihe ọ? Victoria, gbara ọgwụ gị ṅụọ. Ihe a bụrụ ihe gbara ọgwụ gị ṅụọ, Douglas. Mgbe mụ na gị na-ayị, ifunugo mụ na nwoke ọzọ. Wee fọzikwa kịta ịnụgo m, ịpata m ga-ebe afụ ka nwoke ọzọ na-edine m. Otu ahụ ọ ga-adịkwa ruo mgbe ebi ebi. Oyi ịchọrọ ịpụọ nchicharụ gị ụlọ sụọrụ gị akwa siere gị nri echi mbidokwa nchicharụ gị ụlọ sụọrụ gị akwa siere gị nri nnọdụ nkịtị oyi ịchọrọ. Chelụkwa Victoria, ọ dịkwana m ka ụkwụ nwanna ada agụfụta gị ihe mmefu n'isi gị ozuọlụ gị. Mmeje jekwuru ndị a na-ese foto njekwuru ha nye ha eme ya obu ikowesi ya ebe niile ị na-afụ ya maka gịnị? Maka ị na-agba ọsọ ọnwụ chọchọchọ kopi na ifunye ya bụ ihe ịma na nwoke ị na-agwa okwu otu a na ego mmefu n'isi gị gbara agba. Eziokwu
Douglas, kedu ihe ị na-ekwu ka ọsọsọ gị tinyere ego mgbe anyị na-agba agbamnkwụ? Kedu ihe ị na-ekwu otu a? Ka onwe onye ọzọ? Ndị be anyị tinyere ego, Douglas. Ndị be anyị tinyere ego. Ndị be unu? Biko, chetegodi m ihe ndị be unu mere. Ọ ndị be anyị siri nri weta mmanya ndị mmadụ nwụrụ ụbọchị ahụ. Cherekwa, Victoria, nya mgbọrọ iko osikapa abụọ na tolotolo na amalọ ka ahụ adịkwa na akpati mmanya bịa nwanne gị nwaanyị bute ọnya bụ ihe nwa. Biko, ekwuchikwana eke ekwana ka mmadụ nụ ya. Douglas, ihe na-eche m gị bata mụ na gị nwere obere okwu ibido kwụba ego na iwefugo n'isi m. Makịrị na-agba ọnụ chọọ na amalọ ka ajọ mmụọ na-abata gị isi ihe na-agụ gị abụrụ ịnụpụ m isi. Ya na ndị be unu mechasịa m pịchasịa m ego niile mmefu n'isi. Eziokwu. Gee ntị ka m gwa gị, Douglas. Ọkwefọ ọrụ a arụchago m ya a na-akụ ka nsiri ya. Eluigwe ga-ada ya daa. Douglas, ya daa. Victoria. Nya ozuru ọlụ gị n'ide enye m ego n'una. Ọ bụrụkwazi ịbịa zum oshi Simon. Ebubo ka na-ebo m ihe a. Ebolozi na m ebu biko. Dịghị ka m bụ. Keka m ga-esi zuo ọnụ gị oyi. Agụkwanya, amakwana nwa go ya Simon. Ọkwa gị mgbe ekwupụta ya kịta, amakwa m ihe nnụ. Enweghị m kwupụtara. Mana chere ka m jikene gị. Ka ebe isi weta ego ahụ. Kedu ụdị ajụjụ bụ ihe ahụ? Ezigbo ajụjụ ka ọ bụ. Ka ebe isi weta ya. Maka na mmụọ eji m n'aka na ọ bụrụ mmụọ nyere gị. Gị nwa na onwe gị o teela aka ị na-ekpesa m na n'ụlọ ọrụ gị na akwụbeghị ụgwọ. Gịnị ka ị na-ekwu di? Na puku naira 30 bụ nnukwu ego nwaanyị dịka m enwe. Na mama nche otu ụzọ m ụzọ ọzọ nweta ya. Otu ụzọ maọbụ nke ọzọ ahụ ka m chọrọ ka ị kọwaa m. Maka na mmụọ aghọta. Otu akọ si ebido ofu ụbọchị kịta ebutere njọba n'ụlọ a. Site n'ụzọ otu ụzọ maọbụ nke ọzọ ahụ. Ọ bụrụzie na ofu agadi nwoke bụ onye nyere gị ya. Simon, kpuchie ego gị n'ihere. Ekpuchigo m ya. Mana ị ga-akọwarịrị m ka isi weta ego ahụ maọbụ ihe i mere eji nye gị ego ahụ. Ego bụ ego Victoria, Simon. O nyere m ego na njideli ya mgbe ọ chọrọ ya nyechi ya. Biko nye m ego m, nye m. Maka gịnị? Ihe niile a na-eme amakwa m n'ego bụ ugwu. Ahụtara m gị, Douglas. Mgbe ọ bụ na ugwu na-asa gị, ị na-eme nnọọ ka ọgba nje. Kama ị ga-emepe ọnụ wee sị m na ịchọkwara ego nwa ihe gị. Ị na-edosa ahụ ka anyị na-ama ahụ. Douglas, nkata mụ na gị kpa ọ bụrụkwa maka ego. Ihe m gwara gị bụ na achọrọ m ibido ọrụ. Victoria, adabagwa na ọnwa ekwensu. Werekwa gị akịta ji ya ma ihe baa uru. Douglas, achọghị m ego gị. Ị na-aghọtakwa ihe m na-ekwu. Iche na m na-achọ ka ị na-enye m ụmụ iri ego gị iche na ọ na-emerụ m. Gwagodo m. Gekwa ntị ka m gwa gị. Ihe m chọrọ bụ ka m bido ọrụ, ka m na-arụ ọrụ na-arụta ezigbote ego. Ọ bụrụ obere ego ị ga-enye m were akọ m ọnụ. Inye puku 10 ịkọ m ọnụ, inye puku 2 ịkọ m ọnụ, inye puku 3 ịkọ m ọnụ. Ị na-aghọta ihe m na-ekwu? Victoria, abọta gị bụ nwaanyị mmiri. Abọta gị mmiri. Ị makwa ụmụ nwaanyị onye ọ ga-abụ ha na-ekele Chukwu na anwe isi ọma, ụdịrị isi ọma inwe. Eziokwu. Douglas, were na ego gaje enye bụ ụmụ nwaanyị a mụ achọghọ. Ihe m chọrọ bụ ọrụ ka m chọrọ. Chelo, nya nsị gị walụ n'ime alụmdi na nwunye nna gị ya na ịgagharị njem a ịkpọrọ ọrụ. Kedu nke ị ga-ewe? Douglas, bịa nso ka ịghọta nnekwu. Ike ndị anọ nkịtị agwụgwọ m. Ị na-aghọta? Werezie ile gị ka Igboezue gị ọnụ ka ị mara nke m ga-ewe. Mba. Anyị akpasigo maka nke a ozugbo. Commando sir. Ego na be ihe. Were ego dị.
ihe a bụ 1,500 ọkara ego ebe ka nke ọzọ dị eji m ọkara ya gụrụ ihe eche m na ego anyị kwa kemgbe ọzọ ọ bụrụ ọzọ di na nwunye ka anyị bụ di na nwunye bụkwa n'ofu ka ịchọzi ka m gwa gị nke ahụ Simon egwusakwana m egwu ọkwa ifo kịta otu ifo m egwuregwu nwere egwuregwu dị m n'ahụ ego a bụ ego Victoria nye m maka na ọ tụkwasị m obi na mgbe ọ bụ na o ji chọọ ya bụ ego nsi otu a were ya nye ya Doris tupu ọjọọ maka ya anyị ga-enyezu ya ego ahụ anyị esekwa anyị o nwere onye na-eme ụbụrụ gị iriri ego sọsọ gị pụta kịta asị m na anyị ga-achọ otu anyị ga-esi wee mezuo ya Doris ewezina iwe ị na-emezi nnọọ ka ọmụa ji ego a ga-agụrụ akwa maọbụ akpụkụ mmehie kinki na-ekwu ifuru ka m bụ ihe nnibata ụnyaahụ ị kwesịrị ma na ewe ebe ego ahụ si bata adịrị akwụghị ụgwọ ọnwa ewere ụlọ ọrụ na-akwụ ụgwọ ọnwa na mkpụrụ ụbọchị 17 n'ọnwa ịbụzi onye ohi achọrọ m ịma Simon achọrọ m ịma ihe mma bụ na gị chọọ ego m mezuo ya emezu kịta ị ga-enwere ndidi ọnwa agụ menyi ya ọkịfụ nkịta akwụ nkwụsie ike akwụ nchim ọma mmedi m ka mgbanwe obi m ịgwa gị eziokwu ọnọdụ gị anụ aghọtara m ya ọ dịghịkwanụ mma ka mmadụ ga-esi wee gacha mahadum nọọ afọ 4 ka ọ bụ 5 ịgụ akwụkwọ ịgụchazie nnọọ weta asambodo gị ịtụrụ ya tụpụga n'akụkụ mba ọ dịrọ mma ihe a mkparị nke na-echegodu mbụ kedu nwoke n'oge nke taa ga-achọ ka nwunye ya nọdụ n'ụlọ nọrọ nkịtị ọ bụrụgodu Simon nke m mba n'anya ịchọ ịchọtọrọ mụ a ga-akwụ gị n'azụ kwụrụ chim daalụ enyi ntị onye nchekwa gị m nwere ụlọ akwụkwọ a ha na-eme maka idozi arụ achọrọ m ịbanye ya ị na-aghọta ndị ụlọ akwụkwọ a soro na ndị izizi mụ na ndị isi mere ọfụma enye m ọrụ ọmakakwa chebe ọmaka ime ihe ga-eme ịga nwunye gị ka idebe m 330 ka inye m ya echi ọya ka m ga-eji wee kwụ n'ụgwọ akwụkwọ wee bido o nwere nsogbu dị mba nsogbukwa mba o nwere ọkwa echi anyị emenye gị ya bụ ego echi gekwa ntị onwekwa onye ọzọ m chọrọ ka ọnụ maka ya achọghị m ịgwa Douglas o mmecha ihe niile m chọrọ ime tupu m agwa ya na-aghọta Doris agagharịzi naanị ọ na-atụgharịzi m anya ị na-ezu ike gịnị mere iji ezu ike nye onwe m nsogbu kịta kedu ihe ọ ga-edozi Simon ekwesịrị m inye Victoria ego anụ ma echi gịnị ka m ga-eme ego ezughị ezu naanị ọkara ka m nwee ahịa nze gị nụ ị ga-agwa Victoria na ọmụmụ ji ofu ego ya mba gịnị ka m ga-ekwubu m ga-agasịgharị ya si na ọmụmụ bụ onye lili ya mana ịma na ịgwa Victoria kịta a ga-ekwucha okwu ekwucha ọ ga-ekwudo ya ruo ebighị ebi ị ga-eche maka ya tupu i were aka gị gaa tinye n'ego na-abụghọ nke gị na-ajụ n'ajụjụ mana agwara m gị na-eche m n'ego anyị ọ bụ Simon ikwu ego anyị ọzọ achọghịzi m ịnụ ego anyị maka anyị ma atụ gị akpa okwu eziokwu ifugozini anụ kịta Victoria ma ntụkwasịzi m obi ọzọ maka na mgbe o nyere m ego anụnwa agwa m ya na nsogbu adịrọ na ya tụkwasị m obi na mgbe ọbụla o ji chọọ ya eweta m otu anụnwa bịa nye ya ifugozini anụ mpụta kịta mkpụrụ n'ili ya Vicky Nel eligo m ego gị oke mana Doris ile ihe anya ọfụma ọkwa anyị niile soro ego a maka na onye ihe nri ụlọ aka m ji agote ọkwa ikwukwu ego anyị ọzọ Simon aga m atụ gị akpụ ụkwụ ekwuzina ego anyị
Doris. Hey, Vicky, so ma. Apa da shago? Oh, para chegar na casa even. Ya mụ na gị kpanya. Oh. Nyeze m ego. Hey. Kwa n'eziokwu. Na ya. Vicky o nwere. Hey. Doris. Biko, iji m aha Chineke nke anọ n'eluigwe ayọ gị. Biko. Achọkwa m asịrị. Akụkwara m akụkọ gbasara ego ma. Ị mere enwe m olileanya ebe ị nọ. Eziokwu wetu obi. O nwere obere ihe mere. Doris, biko. Ị mana ihe na-akọ kịta na-agbakọ ya ụgbọala. Achọghị m ịnụ ya, nye m ego m. Ịma ihe nche ji ego mere ọ dị m ezigbo mkpa. Iwe na gị. Gị na-asị m iwe nwere m ọ ga-ewepụta m ego m. Nyere m ego m, Doris. Kedu ihe na-emedo otu a? Ịmụkwara nwere ntụkwasị obi ebe ị nọ. Ị na-ahụ onwe gị n'ala. Ịgwa gị eziokwu na inwe ntụkwasị obi ebe nọ. Mụọ nkwankwanụ gị emezuru m ya. Ọ bụ dịghị ụka ewere ọlụ m ego gị. Ọ bụ na nkwa ịkwa m imezu enye m ego. Nye m ego m ka njebe ebe nche ije. Ime ihe men ọ Simon. Etinye m ego n'akpa Simon ga rie ya. Rie ọkara ya. Nya bụ na ọ bụrụ maka ihe na-ewesali iwe. Ọ Simon bụ onye zumo oshi. Jide ya wesali ya iwe. Simon! Oh, kedu ihe elu ji nyere m nsogbu otu a? Ịfụrụ na anọrọ m onwe m na-agụrụ onwe m akwụkwọ ọ gịnị? Simon, gụbụ onwe gị ebe ahụ. Nye m ego ọsụsọ. Simon, nye m ego m. Paco.